Anya you go us. You cannot kill me because you are not my God. Uwashime kule kula Uwashima kala kala Uwashime kule kula Kule kula wa eme oda Isipa kula kwa bo. Uwashime kule kula Uwashima kala kala Uwashime kule kula kula wa eme oda. Bongo sequence. Oh no, wala Chineke mera wo. Ashim Chineke mera wo. Ashim Okomeshi. Okomeshi la o. Ajuka banje fuda. Now we have arrived. I think I want my yoga full time. I want your match much. Oji pana wande che honu neriba. Yana brohe hanalo. Nji pana shike kama oji ga ham meeting. Ma para meeting jebe nu koji. Shawama yo wanna be men no your mouth. Ajisure to be men no your mouth. Sequence yo wanna be men no your mouth. Ajisure to be men no your mouth. Eje mi je machim sejo. Eje mi je machim sejo. Ayo mana mo sa machim so yo. Eje mi je machim sejo. Ugo wanda turu la risibe. Ugo muturu la risibe mo. Aga makoro yo wale. Ugo muturu la risibe mo. Melila deke ngobala wanda wawe bebe ete umanya anya yo ona mred lasine lo wari hashele ina masho ya shiro ka wonye bure ina ma ate bere kuro lolu umunnem dechi bereza wo mamelila deke ngobala wanda wawe bebe onya kala ri ochewe ekemi ya otuwo kutomata chugo wanda turu la risibe mao alango balai alimo state kanu lolum Chineke gozie ma andura kare ema welo wadugbo la mujo emeshiri monye aribe no aman nde manu gere o mama melila obungwere ni awongwere bi onu fire kuya 10th of June 2016 onye nwere ntị kanu lolumo ekiri na akpụrụ omenejimo Chief Neji na Damade ọfụma ga ngwuru ngọkpalale arara gburugburu ndị polisi akpọchie attack destroy kill them owunene ana m were mama mebe m na-achụga nwafọ m ekalata dene hụrụ m anya fu na kụọ where are you mama m rụ maka kpọma nwa o kpọma m Chijioke nwa chie Chijioke fuolo ya Chijioke nwa adịngale na njinjejela ofine n'ishinnamuo majumese chọma ya kpara ya o jumia show nene alowere ya show nwere tu nwoke abọga ugwu magala ụfọdụ kpọga ya otu ngọkpala ya nwuche bụ shifere bịa na ya mara na n'ụsọ ndebere ha ya mara na ndị niji onye achachọ shọnakwala ọ na-elekwa na ji nna gbasa papa o ya sahụ gbọrọ ya aha ya
n'ụmụnwa ọ bọkwara n'ala ngwuru ọ bọrọ n'obi ike mmadụ masọwu n'onye shiri ya n'otu ihe onye bụ adịga mayoduo ọ chọrọ n'otu ngọbala jemao jumie sọwu nini ine yashim ọnụ mkpụrụ niile bralibe bịama nga ya o chi ya chọma na ha nwanna nwoke chọna gwụla ọ na-ele ebe ọ na ji nna gbasa papa o mana chi mmebe mefere ọgaranya ka ogbugbe gburu egbuo onye ekwughe eziokwu ka ị na-ekwuo shiegeje ndịda ewe mekwuo chinchọ papa chọ ụwa ma ọ garịla ya mma onye ekwughe eziokwu ka ị na-ekwuo onye adịghị omere aka eji aka ihe okwuo yashi adịnga m gbaga ya okpuga njere oge memu mejeshuka wụrụrọ ara gburugburu ashatinga wo ma zoroshio lekala ashatinga wo ma parego na mụ mega kidi na pini ndọma o ndị afụgo egbuo ndị zọgbo egbuo mejeruwa ya na ya hụrụ m na airport road we ebe ji moto mụ jepe ego lekala majuma mere nini ajụjụ ọdịbụ mọkpọrọ adịnga wo ma majuma onye menu ụwa ya mara ya o kemama eziokwu nwanne m asị m ya mana mama onye ekwughe eziokwu ka ị na-ekwuo onye adịghị omere aka eji aka ihe okwuo karuma naga owo ndechi mere eze ịdị na pasapọla o adịgịdị na pispọd gana owere o ewere nụ nọmba ya dede adịgịrị nọmba ya enyi m enweghị na Lagos steeti abalị ije nwanne m jema na leko aya mma eruru Lagos steeti ine egide ofu onye apụga ahụ China ndị ọma ịgalala onye ekwughe eziokwu ka ị na-ekwuo abụrụ ya logo were ewu oche asala nyokwuo akụma ya tontonto na-eji agụshima ya gụshima gbapụ ha bụ ije chi asala nyokwuo ine na-edemo Adua, do you know Mr. Atenga Woma? Yes, you know, I don't know him. onye ekwughe eziokwu ka ị na-ekwuo Do you know one chief, Emmanuel Onodem? onye ekwughe I don't eziokwu know him. Do you know one Mr. Kelechi Hakaram? No, I don't know him. onye ekwughe eziokwu Atenga bebe, Opo ma chikeri bebe. Ajaila mao, alaba di ba mahani. Aduga mchemejero monyo. Ine, agbogaru ibedi sonye mburuji ya nelo ụwa yi. Aya makwa. Na so onye ibi. ekwughe eziokwu ka ị na-ekwuo Ọjụ ọkụkọ nwada onye nelo. adịghị omere aka eji aka ihe okwuo Ọkụkọ nwenu mgbọgbọ sọ. onye ekwughe eziokwu ka ị na-ekwuo Lele. onye adịghị omere aka eji aka ihe okwuo His Royal Highness. Ezeli onwe kọcha. Atọ jire one of ụmụnne atọ autonomous community. Agewu chairman Mbise Council of Traditional Rulers Imo State. Atenga wo mekele dagara kroma. Ezi oyi sungu. Omegbo kparike. Anyị nwekwara no Sunday jenko na Ligbole. Ayama dede. Dede hụrụ mmanya shatenga yo wula o. Ayo wula mda. Anyị nwekwara no Sunday jenko ine. Abịa dola dede. Dede hụrụ mmanya shatenga yo wula o. Chifu Beni nne m. Ome nwanne mekele ke gụrụ ma dede. iso na ndere mma chigoziri ga gị nwe mba o
Chineke iso na ndị ji Akụrụ ya nwa chi gọziri gị aga inwe mba Kwesịrị ekwesị. Agi Wuchama Broham Retas Limited Ekraka Honorable Gurege Guo Ikemba Nnemi Nanu Nodum iso na ndị mma chi gọziri gị aga inwe Kedu mba kwanu makoli akoge Ikemba Ibaligu wanyo marima iso na ndị ji chi gọziri gị aga inwe mba Chief Mrs. Colette Eguo Ome Nwanne Meje Monu Agụwanyi Wanyo marima Ijaba Agụ nwaanyị, e nwere nwaanyị ike. Ọwụ ya Ugochi nke mbụ na Langọba Saịsị nwaanyị dị iche iche. Agi wukwa di agụ nwanyị Uguru Mbise Iron Lady of Northern California Water Bell Ekelela m gị na grama American Bay Honorable D.O.E. Ekechi Ome Nwanne Dede Bokomari mma na-eji bịa n'ụlọ Ugejeje Honorable Satoto D.O.E. Ekechi Ugejeje mba 1 Ọfụngọbala Ejeje mbele. Chamana Chifule Executive Bokomari mma Marketing and Media Limited Omenejo Oge ọwụgo Sunrise Integrated Media Deji Ogo ọwụgo Former Commissioner First Logistic Company Kwano Information and Strategy Imo State Onyema Akuru yo nelu wa nwoko mari ọma wusi onye bara ya Akuru yo nelu wada onye bara ya Ibarako Adiwu former director Election Planning Committee and Monitoring Presidential Election Abuja Ya ma. Honorable Chief Dr. Saray Dari Anukam Igwe kala meje monu meje nona Igwe kala wana fumo Igwe kala le Wana fumo wa Mana Atlanta Georgia Keko kala kiyo ina Igwe umu kala. Ọwụ nene. Iwumi Onye mana Atlanta Georgia negade Okaraka Onye mana Atlanta Georgia Ishimbe fole Onye ọma Only man ekelela gị. Iwumi Ewu taa. Honorable Chief Atan Neja Kolam Achonu iso na ndị mma chi gọziri gị aga inwe mba Ikemba one of the member Ike mbọ ọwụ One nene. Up General iso na ndị ji Ekraka chi gọziri gị aga inwe mba Ikembele Wekomari mma Nke mbụ na-eyi member nọ Ọ ga-adịrị gị mma Akewu nọmba 1. Adịghị ọma nwa wee gbakpọla Ikemba ye Onye ọmakwa Kemgbe ya gasị o. The One Up General Yare kemgbe. Chifaloile Aloshu Sọkpara Omi ugwu mejemọnụ ịnanụ n'olu Omi ukwu. Omi ugwu na Manato Ejaba Omi ukwu. Chairman CEO Losi Investment ye Company Limited Omi ugwu karaka Akụrụ yo n'elu wa nwoke ma wụsonye bara ya Pilemo Onye semelo wara Kegbe sakuo Ịmarakwa Chief Jas Ore iso na ndị mma chi gọziri gị aga Agwade inwe mba one of Umuokanne The traditional prime minister iso Also na our ndị ji HF number 1 chi gọziri gị aga inwe mba Umuokanne Professor Josie anyanwụ nne m London based welcome in Nulu London based Professor Meje Monu Akasiela gị taa. Iso ndo. Ezi nwa nnu moyere anyị Ọmọ moyere Ejebe esi. Former German Imo State ye Happy Fondo United Kingdom Onyoma And Europe Meje Monu Neje Karaka Onyoma Rough life. Anyị ekelela Mrs. Choma Anyanwụ Oge ori akụkọ fụwa London based woman Ine awawe gbagbọrị mana Oja waju ese n'elu wa nwanne m Achọnụ ndị kraka nọ Ajụ ese nwanne m achọma ndị ji nkụ Yesh Shanyi nwekwara nụ Sunday ji nkụ na Igbo Aya mmadede iso na ndị mma chi gọziri gị aga inwe mba Anyị nwekwara nụ Sunday ji nkụ ine Abịaduola dede iso na ndị mma chi gọziri gị aga inwe mba
ndị kraka Chief Victor le ome nwanne na-anụ n'olu m dede nwoke ọmarị mma Ọwụ ya wụ Chief na-ekele iwu. Victor gịnị ka nwa nwere Omenu ha one of our mama nna nyere go one of ezi awọ onye ọma na-ewu ewu na United States of America adịghị awọ ma ekelela gị na grọma iso na ndere mma chigoziri ga gị nwamba o mejema na lembise CEO achọrọ ndị dịrị mma deji mere eze mgbambụ ogbeji mọnụ Motors and Property dechukwu mere eze na nwata ya ekele n'ogroma ndị ọma ndị kraka bụ ndị kraka ha chifule Conrad enyi nwanọfụ si ya gbamoro onye na-anụ n'olu enyi agbagishi mụ gama n'ihe lụjọ na-eji enyi anya akekwe iso anya asọ agbagishi mụ gama n'ihe lụjọ na-eji kara aka enyi kụkwagide onye ya ọma kụkwagide ya ọgụwa menibe nke mbụ na Lambise omenibe Chama CEO Conaco Holdings Limited agbaghụ ka be ga amasị ọkara Jimote Moko ojimote mọ mekele gị ome nwanne m ome bụrụ onye ọ na-ara iwe onye mma dịkara aka ka onye si ebe n'ụwa nwanne m egbezago onye siri ka o siri ya si ka onye si ebe n'ụwa daa egbejago ejiri ka o si Ịmara ya were ya enyi mbise ọmanụ ya enyi mbise ọnụ ya enyi mbise anụ bọmara m ya o enyi mbise oje me na dola enyi mbise oje me na pansiwe enyi mbise oje ji dola eboji o enyi mbise oje ji dola pịama ya enyi mbise elela mori akụgo Enyi mbise. lolo ojiji na nwari mma enyi mbise otu dị ebe ọkọ enyi mbise ele mma nwanyị ọma enyi mbise gịmejọ mmadụ ije ama o ụmụ nwanyị gadị gada ji na nwunye sungu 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 mkpọmkpọ osodieme eke edi first lady ugodi ọhama ugolo ugoji araje nwere ajiyo nwachi mere eze mgbambụ na-anụ n'olu nwachi mere eze na nwata mekele gị gụrụ onye ọma ọgwa chief Kristo Konusu Chukwu Okoro agbara nwere ugbo ọkụkọ na Lambise Chairman CEO York Hotels Limited Solo Lagos Ekraka iso na ndere mma Chief Patrick chigoziri ga gị nwamba o Ezurumezi one of Mbise Chairman and Chief Executive Officer chigoziri ga gị nwamba o Patfin Investment Limited Patfin Oil and Gas iso na ndere mma Patfin Electronics Limited Ekraka Ezurumezi nwoke mara mma mekele gị iso ndị toro eto TBN nke anyị ọ garịrị gị mma Achị Autonomous Community TBN nke anyị iso ndị toro eto onye ọma kedụkwanụ maka oriakụ gị lọlọ Stella Chikọdiwu medical practitioner ọ wee wole dezuru mezu ụwa niile Prince Emufo mmadụ na-anụ n'olu udu akọ mmiri meje mọnụ na-eji ofu onye ana m high tension omi nkuku na-eri nkuku iso ndị toro eto importer and exporter daligade Ima New York Incorporation itoro eto onye ọma iso na ndere mma chigoziri ga gị nwamba o YouTube Global Corporation Princess Joy kwanu nwanyị ọmarị mma odibeze di ya Princess Princess Joy onye ọma ọfọ mmadụ ide semeka elu wayo odeni wonne mi na nu n'olu bọlịbọlị bụlago omekele gị Germany Anchor Group of Companies Nigeria Limited na-eje ọgwụgwọ ọwụgo Anchor Records nke anyị na-ede ọgwụgwọ ọwụgo bịa ma nwoke ọmarị ma iso ndị dị mma
mba o. Lady Nkechi nyere Ruth Elowa. Nwanyị mmanya na gwa emele di ya ji kpọọ ya the one and only chick. Akwụgodi ya. Iso na ndere mma, chigosiri ga-aga inwe mba o. Chi Francis Nwokwe. Nwoko mara mma. Bịamanụ mele gị o. Ome nwanne mba. Obe bụrụ onye ọ nara. Awanwe gwa kpọrịala. Bịamanụ iso dere mma. Awanwe gwa ọgụ kefa one of Rufus. Enyi m gị se shim kele gị. Nne jigoro ma. Eme nwata kpebere ibe nwoke ma obi gara ịmụ mma. Ị mara ko Eze Chukwu chiri aka Donero of Lagos, Donero of Washington DC. Ọkwa obizi m gise ewudachi Agiwu chairman Q Entertainment Limited, chigosiri ga-aga inwe mba o. Club Standards Ikeja, Donero of Lagos. Iso na ndere mma, chigosiri ga-aga inwe mba o. Shanye nwakwara no Sunday jinkuo na libole. Ayama dede. Iso na ndere mma, chigosiri ga-aga inwe mba o. Anyị nwakwara no Sunday jinkuo ine. Abia dola dede. Iso na ndere mma, chigosiri ga-aga inwe mba o. Oh ine dada. Anu betula ozanda. Ndeka Chigosiri ga-aga inwe mba o. Ebe wanda bebe libe ndogo bidiyare mu mapa. Ari di bende kanye we kwaja ngumu. Efokwala. Iso na ndere mma, chigosiri ga-aga inwe mba o. Isege. Lebe lebe. Iso na ndere mma,